Akwụkwọ nke Ezra, isi nke mbụ. Ma n'afọ mbụ nke Sairọs, bụ eze Pesia, ka okwu Jehova nke sitere n'ọnụ Jeremaịa mezuo. Jehova kpalitere ọnụ ọkụ nke Sairọs bụ eze Pesia, o wee kwusaa n'alaeze ya niile, dekwa ya n'akwụkwọ, sị: Sairọs bụ eze Pesia sịrị, Jehova bụ Chineke nke eluigwe enyewo m alaeze niile nke ụwa, bụ onye na-enye m iwu n'ebe Jerusalem nọ, onye na-enyekwa Juda ụlọ. Ọ dị n'etiti unu, n'etiti ndị ya niile, ka Chineke ya nọnyere ya, ka ọ gbagokwa Jerusalem nke dị na Juda, wee wuo ụlọ Jehova bụ Chineke Izrel nke dị na Jerusalem. Benjamin bụ ndị nchụaja na ndị Livayị bụ ndị niile Chineke kpaliri ime ka mmụọ ha rigo, wee bilie iwu ụlọ Jehova nke dị na Jerusalem. Ndị niile ndị nọ ha gburugburu wee were ihe ọlaọcha na ọlaedo na anụ ụlọ na ihe dị oke ọnụ ahịa mee ka aka ha dị ike, tinyere ihe niile e nyere n'afọ ọfụfọ bụ Sairọs bụ eze bụ nke ụlọ Jehova, wee si na Jerusalem pụta, o wee tinye n'ụlọ chi ya niile. Ma Sairọs bụ eze Pesia chịpụtara n'ala Mitredat, bụ onye nchekọba, wee gụọ ha nye Sheshbaza, bụ onyeisi Juda. Nke a bụ ọnụọgụgụ ha: ọgụ epekele ọlaedo na 10, na otu nnu ọkwa ọlaedo 2 na ọgụ 10, mma ọgụ na 9, ọkwa ọlaedo na 30, nnu ọkwa mwụsa ọlaedo na ọgụ 10 nke ụdị nke abụọ, na nnu arịa dị iche iche. Ihe niile nke ọlaedo na nke ọlaọcha dị nnu 5. Bụ Sheshbaza wetara ihe ndị a niile mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ si na Babilọn rigota Jerusalem. Isi nke abụọ. Ma ndị a bụ ụmụala ahụ ndị siri na ndọta n'agha, nke ndị e mere ka ha jee biri n'ala ọzọ rigo, ndị Nebukadneza bụ eze Babilọn mere ka ha jee biri na Babilọn. Ndị wee laghachi na Jerusalem na Juda bụ Relaya na Modekaya na Bilshan na Mispa na Bigvai na Rehum na Baana, onye ọbụla n'ime obodo ya, bụ ndị ha na Zerubabel na Jeshua na Nehemaya na Serata, bụ ndị isi n'ụmụ Izrel bịa. Ụmụ Parosh, nnu 5 na ọgụ 212. Ụmụ Shefataya, 372. Ụmụ Ara, nnu na ọgụ 75. Ụmụ Pahat-Moab, nke ụmụ Jeshua na Joab, nnu 5 na ọgụ 12. Ụmụ Elam, nnu 5 na ọgụ 214. Ụmụ Zatu, nnu 9 na ọgụ 25. Ụmụ Zakal, nnu na ọgụ 18. Ụmụ Bani, nnu na ọgụ 22. Ụmụ Bebai, nnu na ọgụ 13. Ụmụ Azgad, nnu 5 na ọgụ 12. Ụmụ Adonikam, nnu na ọgụ 66. Ụmụ Bigvai, nnu 12 na 16. Ụmụ Adin, nnu na ọgụ 214. Ụmụ Ata nke Hezekaya, ọgụ 418. Ụmụ Bezai, ọgụ 13. Ụmụ Jora, ọgụ 612. Ụmụ Hashum, ọgụ 13. Ụmụ Giba, ọgụ 415. Ụmụ Betlehem, ọgụ 63. Ndị ikom Netofa, ọgụ 216. Ndị ikom Anatot, ọgụ 68. Ụmụ Azmavet, ọgụ 22. Ụmụ Kiriatarim na Kefera na Beerọt, nnu na ọgụ 73. Ụmụ Rema na Geba, nnu na ọgụ 11. Ndị ikom
Mikmas, ọgụ 62, ndị ikom Betel na Ai, ọgụ 13, ụmụ Nebo, ọgụ 212, ụmụ Magbish, ọgụ 216, ụmụ Elam nke ọzọ, 5 na ọgụ 214, ụmụ Harim, ọgụ 15, ụmụ Hod, Hadid na Ono, nnụnụ ọgụ 65, ụmụ Jeriko, nnụnụ ọgụ 75, ụmụ Sna, nnụnụ 3 na ọgụ 16, ndị nchụaja ụmụ Jedaya nke ụlọ Jisọs, nnụnụ 2 na ọgụ 83, ụmụ Ima, nnụnụ 312, ụmụ Pashua, nnụnụ 5 na ọgụ 27, ụmụ Harim, nnụnụ 2 na ọgụ 77, ndị Livayị, ụmụ Jeshua na Kadmiel nke ụmụ Hodavaya, ọgụ 314, ndị ọbụ abụ, ụmụ Asaf, ọgụ 68, ụmụ ndị ọnụ ụzọ ámá, na ụmụ Shalom, na ụmụ Ata, na ụmụ Talmon, na ụmụ Akub, na ụmụ Hatita, na ụmụ Shobaya, ha niile ọgụ 619. Ndị ohu ụlọ ukwu ahụ, ụmụ Ziba, ụmụ Hasupia, ụmụ Tabot, ụmụ Keros, ụmụ Siaha, ụmụ Padon, ụmụ Lebana, ụmụ Hagaba, ụmụ Akub, ụmụ Hagab, ụmụ Shamlai, ụmụ Hanan, ụmụ Gidel, Ria, ụmụ Rezin, ndị ụmụ Nekoda, na ụmụ Gazam, na ụmụ Uza, na ụmụ Paska, na ụmụ Besaya, na ụmụ Asna, na ụmụ Meunim, na ụmụ Nefisim, na ụmụ Bakbuk, na ụmụ Hakufa, na ụmụ Sizera, na ụmụ Tema, na ụmụ Nezaya, na ụmụ Hatifa, ụmụ ndị ohu Solomọn, ụmụ Sotaya, na ụmụ Hasoferet, na ụmụ Peruda, ụmụ Jaala, na ụmụ Dakon, na ụmụ Gidel, ụmụ Sheftaya, ụmụ Hatil, ụmụ Pokeret Hazebaim, ụmụ Amis, na ụmụ ndị ikom Solomọn niile bụ ndị na-ejere ozi, bụ ndị ohu 3. Ụmụ ndị ikom Solomọn niile bụ ụmụ ndị ikom nke ụlọ ukwu Chineke, 92. Ndị a bụ ndị siri na Tel Mela, na Tel Hasha, na Kerub, na Adam, na Imea rigo, ma ha apụghị igosi ụlọ nna ha na ụmụ ha, ma ọ bụ Izrel ka ha bụ. Ụmụ Delayaya, na ụmụ Tobaya, na ụmụ Nekoda, nnụnụ ọgụ 12, sitere n'ụmụ ndị nchụaja, na ụmụ Habatak, na ụmụ Habatak lụrụ nwanyị sitere n'ụmụ ndị inyom Bazilai bụ onye Giled, e wee kpọọ ya n'aha ha. Ndị a chọrọ ọnọdụ ha n'etiti ndị e debara aha ha n'akwụkwọ n'usoro ọmụmụ, ma a chọtaghị ha. Ya mere, e were ha na ha erughị eru ma wepụ ha n'ọkwa nchụaja. Gọvanọ ahụ gwara ha na ha agaghị eri ihe ndị kasị nsọ ruo mgbe otu ọnụ ahịa dị $42,360, ma e wezụga onye nchụaja ha guzoro iji Urim na Tumim jee ozi. Ndị ohu mkpokọta ahụ niile na ohu ha ndị inyom, ndị dị 7 na ọgụ 67, ha nwekwara ọgụ ndị ikom 12, na ndị ọbụ abụ bụ ọgụ ndị ikom 45. Kamel ha dị nnụnụ ọgụ 15, ịnyịnya ibu ha ndị inyom 6, ịnyịnya ha dị nnụ na ọgụ 66. Mgbe ha bịara ụlọ Jehova nke dị na Jerusalem, e wepụtara obi ha maka ụlọ Chineke, idowe ya n'ọnọdụ ya. Ha tinyekwara dịka ike ha si dị n'ụlọ akụ nke ozi ahụ ọgụ nnu darik ọlaedo 2 na ọgụ 10,
na nnụnụ ọlaọcha 5 na ọgụ uwe ndị nchụaja na ndị Livayị na ụfọdụ n'ime ndị Izrel na ndị ọbụ abụ na ndị ọnụ ụzọ ámá na ndị ohu ụlọ ukwu wee biri n'obodo niile ha na Jerusalem niile n'obodo niile ha. Isi nke 3. Ma mgbe ọnwa nke 7 ruru, ụmụ Izrel wee nọ n'ụbọchị ahụ. Obodo ndị mmadụ gbakọtara dịka otu onye na Jerusalem. Joshua nwa Jozadak wee bilie, ya na ụmụnne ya bụ ndị nchụaja, na Zerubabel nwa Shealtiel na ụmụnne ya, wuo ebe ịchụ aja nke Chineke Izrel, chụọ aja nsure ọkụ n'elu ya, dịka e deworo ya n'akwụkwọ nsọ na iwu Mosis bụ onye nke Chineke. N'agbanyeghị egwu ha na-atụ n'ihi ndị bi n'ala ndị gbara ya gburugburu, ha guzoro ebe ịchụ aja n'elu ụkwụ ya. Ha wee suore Jehova aja nsure ọkụ n'elu ya, bụ aja nsure ọkụ ụtụtụ na anyasị. Ha wee mee emume ụlọ ntu dịka e deworo ya n'akwụkwọ nsọ. Ma emesịa, aja nsure ọkụ a na-esure mgbe dum, aja mbuli nke ọnwa ọhụrụ, nke emume niile nke Jehova nke edeworo nsọ, na nke onye ọbụla nke na-eweta afọ ofufo Jehova. Site n'ụbọchị mbụ nke ọnwa nke 7 ka ha malitere suo aja nsure ọkụ ịchụrụ Jehova, ma a katọghị ntọala ụlọ ukwu Jehova. Ha nyekwara ndị na-awa nkume na ndị ohu ọkwa nka ego. Ha nyekwara ndị Saịdọn na Taịa ihe oriri na ihe ọṅụṅụ na mmanụ, ka ha wetara osisi sida Lebanọn ruo oke osimiri ruo Jopa, dịka onyinye ịnata ihe ọma nke ha wetara site n'aka Sairọs bụ eze Pesia. Ma n'afọ nke 2 nke ha bịaruru ụlọ Chineke n'ebe ahụ Jerusalem, n'ọnwa nke 2, Zerubabel nwa Shealtiel na Joshua nwa Jozadak na ụmụnne ha fọdụrụ, bụ ndị nchụaja na ndị Livayị na ndị niile ndị si na Jerusalem emere ka ha jee biri n'ala ọzọ, wee malite ije ozi. Guzo ndị Livayị site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu ịbụ ndị isi n'ọrụ ụlọ Jehova. Joshua wee guzo, ya na ụmụ ya ndị ikom na ụmụnne ya, na Kadmiel na ụmụ ya ndị ikom, bụ ụmụ Juda, dịka ndị isi nke ndị na-eje ozi n'ụlọ Chineke, bụ ụmụ Henadad, na ụmụ ha ndị ikom na ụmụnne ha bụ ndị Livayị. Ma mgbe ndị na-ewu ụlọ tọrọ ntọala ụlọ ukwu Jehova, tinye ndị nchụaja n'uwe ha, chịrị opi, ha na ndị Livayị bụ ụmụ Asaf chịrị aja ito Jehova dịka okwu David bụ eze Izrel si dị. Ha wee tie mkpu n'etiti onwe ha n'ito na-ekele Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ebere ya dị n'ebe Izrel dị, n'ihi na ndị Izrel niile na-eti mkpu ruo mgbe ebighị ebi, n'ihi na a tọrọ ntọala ụlọ Jehova. A nụkwara mkpọtụ ha n'ebe dị anya.